UGWUMBA. Biko tupu amalite m nwere ọkwa dị mkpa m chọrọ ịnwa biko ịma nwatakịrị ọbụla ọgwụ ya na-etigbu ihe ọ na-akpụ n'ọnụ mgbe ọbụla bụ ọgwụ na-afụ ọkụ ya na-achọ m ọgwụ na ha afụ ọkụ ya na-achọ m ịmara na ọgwụ ya na-etigbu ya and onye ọbụla na-emeta mkpesa ọ chọrọ udo kwa ọkwa na eziokwu biko ọ bụrụ na ị mara fonu na onye mụ na ya so kindly n'obi ọcha otie ebe a agaghị m alaiki na mụ bụ mmadụ bịara Lagos mmadụ eluzuo life ya maka obere fonu ayịyọ ka m yọrọ biko were idea nye mmadụ si anya wetara m ebe a ọrụ ọ bụrụ na ị were fonu ahụ na ihe fụrụ iwe biko mechiere ndọ ọ maka onye keke onye ebere ofu aka ọ na-anya keke onye ofu anya pịara ọ na-eme apply polisi biko onye dị mkpụmkpụ ọ na-eji application letter ya eje na barak ka e wee ya na soja ihe dị kwuo bụ mụnwa adịrọ m mkpụmkpụ adịrọ m ogologo adị m average onye ọbụla ma height ya a na-esi n'isi arụ amụ ụtọ nsị a na-esi na mgbawa sketi ama nwaanyị arụ ya dị mma weda tejiri na ụmụ nwaanyị gbawazie sketi ha eyiri long tight ga-eru ebe a ka o wee kọba those things anyị na-afụgo mbụ nwaanyị ga-esi ebe a gbawagide sketi ruo ebe a o nwere ambition gekwa ntị mgbe m sịrị unu na-esi na mgbawa sketi ama nwaanyị arụ ya dị mma ọ nwere nwaanyị na-agba ọgbọgba sketi bịa sị gị ije mmadụ adịghị ama otu azụ ya dị sketi abịa kpọọ nwam bagambam isi ebe a na-ekpu anya mgbe ha adịghị tait ị na-anya ebe a agba akpụtụkpụ dịka shawan shop nwere onye nke na-ese ka ije sketi ya kpọọ nwam isi ebe a na-ekpu anya ị na-ene akwara green onye aṅụ na ngwọ na nkwụ na-abịa n'ihe na-esi nwamkpa isi bụ na-arụ ya ka ọ dị ka ndọwa okwu agba n'abalị a nwere onye nke na-ese ka ije sketi ya kpọọ nwam ị na-anya ebe a ọ dịka ebe a kara rụba dịka ebe a dara mma ọkụ ịjụ onye ome agha ọ sịghị mmụmụ ọmụ juru ụlọ nwere onye nke na-ese ka ije sketi ya kpọọ nwam isi ebe a na-ekpu anya ebe a na-acha rọtọrọtọ itie hem ka Genesis dị otu a ka ka mala ka anyị ga-adị heading to regulation mmadụ achịkọrọ ego niile dị ya na akpasị ya ndị mmadụ eji enye ọ na-abịa eji ọ na-ekwu na Genesis ngwa ahịa igwe ekpupụrụ ngo okwu ekene gị ọ ga-adịrị gị mma igwe ị ga-anọ ogologo daalụrị nne ihe megidere igwe wee nwegide anya ruo by this time ọ bụrụ mgbe na-efe ọda steeti nọ ebe a ama mgbe nwere ihe unu mụtara tonight unu fụrụ how unite ndị Enugu steeti dị nwere ihe unu mụtara ndị Anambra ndị Imo ndị Ebonyi Abia steeti nọ ebe a nwere ihe unu mụtara na ọ bụ na ndị Enugu steeti si otu a na-cooperate by themselves asị si were gọvanọ si were president maka afọ na nke Nigeria ga-akpa anyị akụkụ na president Nigeria ga-akpa anyị si were president Biafra nye ha ka ha bụrụ ụzọ chịa mana ana m eprezi ndị Enugu steeti sọsọ agba ha kpasara Kampala ebe a o jiri doo m anya na Enugu steeti na-agba nọmba 1 na East niile by corporation n'agbanyeghị ebe onye si mgbe mbụ ka a na-asụ uwe dị otu ịchọkọtakwa njọ gị na chi gị onye kwuo onye nkịta aka na-ababụrụ ya ofu aka ọgba ndị nsogbu ihe na-anụ n'ọnụ ndị gboo afọ dị mkpa afọ ogwogwo imi ya just look at my face if ogwogwo imi I am proud of my nose mmanya dị pịa ma ọ na-aga ihe ọbụgwụ na anyị n'otu ebe ị ga-aghọta ihe na-ekwu mụ na gị dine n'okpuru ma ọ n'ofu bedị
ino kata ni na ba on leslie iko ma ka na reso mu to mo che na arwaja na mo ni na kwa de bagaru maka bi kuku de sini ni na o ka ni AC ina na ni fu no foloko e ti he ko kuye check ye me go ni na ka ni na ka e ba he no ma no mo ni mi elu wanted of my own ana e te so ji abo maka imi a ime ta so ji one neji oru te ka ji ono na anya kita onwe mgbe nnọkọtara wee jee na standing mirror kwụ na-eme onwe m lekọta onwe m lekọta wee jụwa Chineke ajụjụ say God why ọ pụtara na ị mere travel ka ọ na ị nọ ha n'ụlọ ka ọ ike egwugoro eji wee kee na adị m otu a nna si nna onye nwanyị bikonu ebe ndị ndụ na-eku ume dị otu a nnọrọ na friji ka eke ime na anya ya dị mma tupu ndị ka njụrụ ajụjụ a onwe onye ghere m ọnụ kekwa ntị ọ bụrụ na ọbịa ụwa mbịa na abụ na otu a ndị ka m ga-adị otu a ndụ ka m ga-ara ụdị igwe m nwere ka m ga-enwe ụdị stacha ka m ga-ebu uru dị na saizi anyị bụ old and new Christmas and New Year ancient and modern ihe ndị isi na saizi anyị bụ egwu eji bụrụ onye ọbụla aka ma ogologo nwere very big problem na mkpọ na agala ọnụ n'ime ahịa bụ maka ndị o toro ogologo ọ bụrụ maka saizi anyị uwe uru ugogbe anya bara onye isi de ga-enwe ndị market research jee ebe niile a na-ere akpati ozu na front size ihe nyọrọ Chineke m ga-anọ ebe a bụwa 8 years etinye mgbu metụsala na nke ya nyere nke m agaghị hapụ iche nwa etinye mma nnọchi ya na-ejide mkpọ na-eje onye kwude nwa arọ ndị ebe a kịta ya were 5,000 Remember, the way it be like this, the so it be for that film or no difference. Ihe soon no 20 gangade. Ndị mara m ihe dị ka 20-25 years ago. Mana na otu ahụ ndị mgbe a ga ndị kita. Kama add ya more power now. Ihe ga-eji nwa na nwe na-eche ji mebe obu rink ode m n'iru. Onwe mbọsị nna agafe. Ụmụ nwaanyị na-abụ na-eso n'azụ si hei okenye nke a bụkwa ship dị egwu ha wee rọọchị ya bịa gafee m n'iru na ka ọzọ tọọ ma ọ lebe anya n'ihu ịmụ ihe okwu ọ bụrụ ọgwụ ọrịa gekwa ntị nwoke ọbụla na-anyụ mmamịrị ọfọ n'aka ihe nwatakịrị nwere ike iji egwu bụ ara nne ya ọnọkọta ọdọ ya ka katapọtụ ọnọkọta ọka aka arụ ọnọkọta ọjị anya mbọ mana nwatakịrị enweghị ike igwu egwu jee na yọrị yọrị nna ya obi ha anya ya aka ntị gbọwa ebe abụọ aka n'ogo eria ọ bụrụ ama egwuregwu biko ahụrụ ọbụla pụrụ ebe a na-eje mposi a na-agụ ya ọnụ nna amakwa m ije ụlọ ihe a bụ mmemme ndị Enugu steeti nwe ụbọchị taa and adị nsọ na Enugu steeti nwe alaba eze n'isi na chi eze si na chi ọ ga-abalị eburu ụmụaka nwunye gị na-ekwusisi nkwusisi ihe azụta ha ejecha ha yunivasiti ọ ga-adịrị gị mma na-alụrị nne otu onye si eji ego ka ego si abịara ya ị were aka ntagide na-enye onye ọ dị ka Chineke ewerekwa aka ntagide na-enye gị ana m adị agwa ndị mmadụ when you see me in occasion nkwụrụ na stage iwe na-ene m ka a na-ene dọrọ ka dọrọ chi balance aka balance wheel quick igwe chere pụrụ echebiri relax aka relaxa nne ya anya fụ n'ichi mana ị chọghị inye m
agongo for. Every we talking and this movement has started in 1984. Jesus. In many what any one that person now living in bondage to Busa. I want to hate the right. Hate the wrong. I found a man of them now. I don't want to say. And there is come. We are going to put your brand as you go here. One a sim which the baby. On the same book. Chineke goes to someone who will be in abundance. Otu nwanne nwoke asịbụ omugo obodo oyibo ego esori na anata hapụ ndị ọzọ ya na ya soro ego na-esori bịa na tọ ya na-akụrụ ya aka aga m round up ọ bụrụ ha gbakọtara bụ isiokwu na ọ bụ onye nwudere ụnụ na-eyo na abụ na eji m agbagoteke for me ịmụgide anya abalị ruo by this time ihe pụrụ n'ahụ ọsụsọ na-esukwa n'ehu mana ajị ekwe ha nwanne na-eje ụka for many years ekwe echi echiche ekwe recognize ya n'oju ụlọ ụka nwambi wee bupụta mmanya dọbasị mmanwụ ya ka ya baa n'ime ụlọ jee chịta ọchị ka ya jezie lụbata nwanyị ka mara na ndị ụka ọ ga-erecognize ya mana mmanwụ ya nga agafekwa na mmanya ka ị gafee onye ya anụwaghị ịma na nwata na-eri ka abụnya na nne ya ka nwambi baa ime ụlọ jee chịta ọchị mgbe o ji apụta mmanwụ ya gafuo mmanya na-aha dọmdọmdọm olee mmanya lee mmanwụ ya lee mmanya lee mmanwụ ya si mmanwụ ya na ya kpọọ mama na ahụ izizi ama nkụ ya magoro mmanwụ ya anaghị egbu Rebeka ịwọchi ụmụ nwaanyị ada azazi Rebeka kama ọza nsị tia sokia owesi nne Rebeka Rebeka mgbe ọ na-asị nne Rebeka aka na-agba aga na-azụ mamụ ya sọtin na-adụ mamụ ya na ngara kem nne ehiri anya na-azụ ọ bụrụ mkpi nwa ya ọsịa mkpi ebe ọsịa Rebeka oge m batara ebe a ta mfe ama ha aka ma ọ maghị ihe nchiri ọkụ ihe onye chiri ka ọ na-ezelu mmụọ n'ebe a bụ comrade Nze Stephen Alademba OON JP ochi na nwata ochiri n'iru nna ya ọ dị na nwata ekwu echi ọnụ o ji echi eme ọkọ incumbent traditional prime minister His Royal Highness Igwe Dr. Honorable Engineer Pastor His Excellency Ambassador Uwaezuoke eji onye na-ebibu nke izizi African tallest man otu onye na-ekpokpo olu a osisi ka nkwụ ọkwụrụ ọka five man without people ọ natara dike mma nke mbụ okwuru ọra dike erighị arịrị otubu ubi mkpa ọra nwaanyị na-etigbu onye ọbụla bịara ebe a gosie m ụnụ ọ ga-adịrị ụnụ mma n'aha Jizọs ọnụ n'ụlọ nọ Lagos unu ga-eburu akụ ara akụ wee nata East ndị aka nwere ndidi nọ ebe a gosie m ụnụ mana onye ji fonu nwa be m wetekwe ya enwere nnasị nwoke nwaanyị ọbụla n'ebe a aga m enye onye ọbụla onyinye amara Chineke nyere m n'efu onye ọbụla n'ebe a any moment from now nwa ọbụla a ga-amụ na be ga-abụ exactly Uwaezuoke receive it well receive it back to sender. Receive it. Receive it. Back to sender. Back to sender. One way come on is can you mean by back to sender? But it's like one again. It's an unquote budget issue. Thank you. God bless you. Thank you. Ladies and gentlemen, put your hands together.